Igbo amaka, ndị eji eje mba. Kedu nghọta ya na ya bụ Igbo? Anyị nwe eze na ugwu ka anyị na-enwerọ. Ịkwụrụ ndị eze anyị ugwu na-esi ike. Ee, nwa obere ụmụaka ifu eze ka ọ na-abịa eze igwe ka iri ịtọ obere nwa iji kpata ego chi echichi ichigodo echichi ifu igwe anyị kene igwe ọfụma igwe ọkwa anyị nwachiri igwe. Ọ bụrụ ka o bido ndị ndị nna anyị na nna ya ha mere ya, ọ bụrụ ife ọjọọ na emere onye onye eze na-achị obodo. O nweghị ọwụ Chineke bụ eze anyị, ka Chineke bụ eze mee onye ọzọ eze bụ nwa ya nwoke bụ Jizọs Kraịst. Ọ bụrụkwa eze eze na-egbede enyere ma ndị mmụọ nsọ ma ndị ọzọ na-enye ha ike. Etu ọ bụ na-enwe ndị akpakọrọ aka ọnụ si ha bụrụ eze, a na-akwụnyere ha ugwu. Ndị obodo ndị ọzọ dịka ndị obodo anyị nọba kịta a na-akwụnyere anyị ugwu. Ife ebe a na-ekwunyere eze ha ugwu ịsọ gị na-eme ebe a nke ndị ugwu, ife ebe a na-akwụnyere eze ha ugwu ka ezi pụta na nke anyị ga-adị iche. Ife m na-ekwu bụ ọ bụrụ na enwe onye kpakọrọ aka ọnụ wee sị na onye a ga-agbazikwarị ugwu eze ngụnwa na-akwụnyere onwe gị, ọ bụ asị na ịbụ eze anakọta afọ na be dibịa iji ọgwụ eme gị ife ị ga na-ekpe ekpe ekpere Chineke nye gị ike ka ị wee chịa ndị e nyere gị. Ị na-eji akpaga akwụkwọ na ọgwụ na mmadụ nke mmadụ ete n'ihu ngwa ndị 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 enwere iwe biko ọwụdo ọ bụghị ihe ọzọ adịbabaghị mma na otu ozu biko ọ bụrụ na enwe abụrụ ajọ iwe iji hapụ ya biko hapụ o nne m na biko enwere iwe igwe igwe. Igbo amaka, ndị eji eje mba. Ọ mụnwa ka a na-akpọ John Ikechukwu Okafọ ibu mkpọkọta ọkọnyị kọnyị ọganigwe a na-anụ ụnụ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious ọkụ Chukwu Okafọ ọkụ Chineke mere ọ na-erepịa erepịa. Igbo amaka, Igbo amaka na ndị ama ama uche ndụkwu ya o na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka, ndị eji eje mba.